ọdịmma ndị Igbo ndị njem ọ na-ekelela m n'eziokwu dịka o si gbọjuru dọrọ na Naịjirịa ugbu a. Ọ bụ ajụjụ ka m ji bịa kedu ndị na-ajụ ajụjụ a. Ọ bụ ndị Igbo asị m kedu oge anyị ga-akwụsị ịgba ọsọ na Naịjirịa? Kedu oge anyị ga-esi kwụsị ịgba ọsọ na Naịjirịa ma jikọta onwe anyị ọnụ, mara na onye a chọrọ ekwesịghị iji onwe ya? Ihe nji ekwu ya bụ na ile anya na otu o si ada na Naịjirịa, ọ na-abụ ọgba aghara ọbụla o mere n'ugwu, o mere na ndịda, o mere na ana Yoruba, Lagos, Abuja, Kano, Kaduna na mpaghara obodo dị iche iche, ndị Naịjirịa ndị ọzọ ejikọta aka ọnụ wee bụ ya ndị Igbo, wee chọba ndị Igbo. Ile ya n'oge emere atụli aka nke emechara ọgbaghara wee pụta, n'oge emere ịgba ọsọ Abiola, ọkwa ndị Naịjirịa ndọrọndọrọ ka a dọrọ, mana ọ bụ ndị Igbo mechara gbaba ọsọ. Ọgbaghara ọbụla pụtara na Naịjirịa, ọ bụ ndị Igbo ka ụfọdụ na-apịa aka wee na-ebo ebubo, a na-achụgharị ndị Igbo wee na-agba ọsọ na-achụ ha. Kedu oge ndị Igbo ga-akwụsị ịgba ọsọ na Naịjirịa? Kedu oge ndị Igbo ga-ebido wee mara ihe? Ugboro ole ka ihe ga-eme ndị Igbo wee mụta akọ? A na-asị dịka Igbo ndị mụrụ anyị bụ otu ya n'ilu, agba mbọ otu n'ogbe, agba agba otu n'ogbe. Ọ bụ so ogwe ka a pịara akụ? Ọ bụ so ogwe ka a pịara akụ? Ndị Igbo okwu maka m na-ajụ, gịnị mere ọ na-eji abụ ọgbaghara niile na Naịjirịa? Maka na ama na ndị Igbo bụ ndị na-anọ na Naịjirịa n'ebe niile, wee jiri obodo dị iche iche wee merebe mmere na obodo ọbụla ị gara na Naịjirịa, ị ga-afụ akụ ndị Igbo, fụ ebe ndị Igbo na-azụ afefe, ebe ha wegasịrị ihe dị iche iche, ụdị ihe ha na-enweghị na obodo ha. Ọ bụrụ na ọ bụ ka ndị ọzọ si eche echiche ka anyị si eche m na ihe a na-eme ndị Igbo aka kwụsịgo na gboo. Ya bụ na ọ bụrụ na ile anya ịfụ na enweghị ndị ọzọ, ma ndị ugwu ma ndị ọdịda anyanwụ, ndị ọzọ dị iche iche, enweghị ndị na-ebe ewu n'ọlụ n'ala Igbo, ị gaghị anọgidefụ ebe ndị ọzọ maọbụ onye ugwu maọbụ onye ọdịda anyanwụ maọbụ ebe ndị ọzọ dị iche iche na-ewe ụlọ ọrụ gbara ọkpụkpụ ma ọ bụ udo ụlọ. Anaghị ewu ụlọ n'ala Igbo, mana ọsọ ndị Igbo ga-ahapụ obodo nke ha, akpatacha akụ, ha ejiri akụ ha megide ha, mgbe ejikwara akụ ndị Igbo tara afụfụ kpatasịa na-emegidekwa ndị Igbo. Mgbe na-ajụ kedu oge ndị Igbo ga-akwụsị ịgba ọsọ na Naịjirịa? Ajụjụ a ka m na-ajụ, biko saa m ya n'afọ Igbo. Kedu oge ndị Igbo ga-ekwụsị ịma na ha kwesịrị ijikọ aka ọnụ, ma ọ bụ mmegide obi dịka anyị si ekwu, ka akụ ha na-eru ụlọ, ka ọ ghara ịbụ ihe ọbụla mere a na-ata ndị Igbo? Nke EndSARS a ugbu a ịfụnanụ ka o si achọ na ịlakọta ndị Igbo na ndị Yoruba ọnụ, ụfọdụ n'ime ha na-akọzi ndị Igbo ihe ọbụla mere a na-ebo ya ndị Igbo pụọ, ndị Igbo kwara na, ndị Igbo kwara na. Mana ndị Igbo n'onwe ha, biko ka anyị chee n'echiche. Ndị Igbo chee echiche na onye ajụrụ ekwesịghị iji onwe ya. Mee ka aka unu ruo n'ụlọ, cheta na ebe unu si, cheta ụlọ na taba dozie obodo gị. Nke ọsọ ga-ebe ma ọ bụ ewere ihe mere ewe ha, ị ga na-emere gị nganga ma ọ bụ na-akpara gị nganga, maka na nganga akarịala. Ihe ọbụla mere asịpụta ndị Igbo, chụta ndị Igbo, pụta ndị Igbo, pụta ndị Igbo. Ọsọ ndị Igbo na Naịjirịa, ọsọ ndị Igbo bụ ndị na-agba mbọ na Naịjirịa. Mana ịgwa gị nke bụ eziokwu, ọ dịzịkwa ka anyị kwesịrị iche m echiche anyị ọfụma. Ebe anyị si na anyị niile nọ na Naịjirịa wee Naịjirịa, ndị ọzọ anaghị alụ ụlọ na Naịjirịa, ndị ọzọ anaghị alụ ụlọ nke ha n'obodo ndị ọzọ, ndị anyị na ha so nọ na Naịjirịa, ha anaghị alụ ụlọ n'ala Igbo, ha anaghị alụ ụlọ ọrụ n'ala Igbo. Enweghị nke were ihe gbara ọkpụrụkpụ n'ala Igbo. Ndị ọchịchị niile, ma ọchịchị niile nke ndị ọchịchị, enweghị ụlọ ọrụ gbara ọkpụrụkpụ maọbụ ihe gbara ọkpụrụkpụ a na-emekwa n'ala Igbo. Mana ndị Igbo ga-eje na-agba odibo, na-agba ohu, atachasị afụfụ niile ha ga-ata,
eje sụcha ofu ebe maọbụ ebe ụlọ ebe ana dị iche iche maọbụ ana mmiri maọbụ ana nke ọrụ maọbụ ọfịa eje kposi ya ndị Igbo dịka ndị ajụrụ ajụ, ndị Igbo eji ebe a bido gbaba mbọ mechiri ihe ike wee dozie ya, ha dozisie ya ewezika ya ndị ọzọ jisibe okwu. Ọ bụkwara ofu ndị Igbo a na-edozi obodo ndị ọzọ aka chụbara si na ọbụ ha wara ala ha kwara na-abịa na-ajụ olee oge ndị Igbo ga-agbadebe ọsọ na Naịjirịa? Olee oge ndị niile bụ ndị ichie, ndị okenye, ndị mmanya, ndị Igbo ga-ebido tụọ ụfa mbọ ma mara na ihe a na-eme na ọgba ha aka na ọkwa ha ji onwe ha? Ebe ọ na-abụ na gị na ndị mmadụ nọ na Naịjirịa n'ugwere anyị si na anyị nọ n'ofu obodo, mana ndị obodo ndị ọzọ enweghị ntụkwasị obi n'ebe anyị nọ, nke bụ na ha anaghị abịa ebi na be anyị tụsasị ahụ ma ọ bụrụ ụlọ nke ha, mana ndị Igbo ga-eburu akụ nke ha wee bije na mba ọzọ. Ị na-ekwu ụfọdụ ndị ndọrọndọrọ asị gị hapụ ihe a, hapụ nke ọzọ, hapụ nke ọzọ, mana o meela agbara ọsọ abịala ọgbaghara dị iche iche a na-achụ ndị Igbo ndị nwụrụ ka olukwa na nke a na-asị ensas a na-emekwa ugbu a na-ekwukwana chọbakwa ndị Igbo kwarala omenugwu, ndị Igbo kwarala omenala, ndị Igbo kwarala, maka na mana ndị Igbo ji aka ha kee onwe ha agbụ wee kesị onwe ha n'obodo ndị dị iche iche. Ndị Igbo ji aka ha kee onwe ha agbụ, doziri onwe ha mee ohu, ejiri ha na-agbazi tontom agbaraghasị ebe a agbaraghasị ebe a. Maka gịnị? Maka ihe ụfọdụ ji aka ha ma onwe ha. Ọzọkwa, olee oge ndị Igbo ga-agbadebe ọsọ na Naịjirịa? Olee oge ndị Igbo ga-apụ ha ga-alọta ọnụ wee chie echiche wee jiri aka ha dozie ala ha, dozie obodo ha, dozie ala Igbo abụrụ obodo eji ama atụ na mba ụwa niile? Ọ gaghị abụ ihe mee obere ihe mee a na-alọkọtazi ndị Igbo na ndị obodo ndị ọzọ dị iche iche, maka na a na-afụta ndị Igbo ka ndị tọrọ na mba. Unu were ebe unu si nwa Igbo, gị wapụ onye Igbo iwere ebe isi, cheta ebe isi na ata na ndị eburu ndọrọ ndọrọ ọchịchị na ọbụla ịnọ n'ọkwa gbasara ihe gbasara ala na ndị Igbo, mee ya ka ọ dịrị ndị Igbo mfe iweta ụlọ ọrụ, iweta ala lụọ ụlọ, iweta ala lụọ ụlọ ọrụ, iweta ala mee ihe dị iche iche, ka azụmahịa dị mfe n'ala Igbo, ka ego ghara Igbo ebe ihe na-agara ọnụ, ka ndị ọzọ wee nata, ka ụmụ Igbo wee nata wee nọsasa ahụ n'obodo nke Chineke nyere ha. Ọkwana ya bụ ihe anyị kwesịrị ime, maka na ọ na-abịa eme ngwa ngwa eme ala ọdachi. Ụfọdụ amaghị ihe a na-eme ugbu a, o tee na ọ na-eme, a na-eme ada aka na ntị, a na-eme ọ na-ada aka na ntị, nke a pụtara na-apụtakwa ihe ugbu a, mana ama m na ụfọdụ agaghị apụta wee mara ihe, ụfọdụ ga na-eche ihe ndị ọzọ. Mana a na-ajụ olee oge ị ga-agbadebe ọsọ dịka nwafọ Igbo na Naịjirịa? Kedu oge ndị Igbo ga-agbadebe ọsọ na Naịjirịa? Ọ bụ ajụjụ m na-ajụ gị n'ụtụtụ a tata, n'ehihie a, maọbụ n'abalị, n'ebe ọ bụla ị nọ wee na-ekiri m. Oge a ihe m na-ajụ bụ olee oge ndị Igbo ga-agbadebe ọsọ na Naịjirịa? Kedu oge anyị ga-anata wee jiri ofu obi dozie ala anyị, wee mebe ka ndị ọzọ nọrọ n'obodo nke ha dị iche iche wee na-edozibe ha, ndị ọzọ nọ n'obodo dị iche iche wee na-eme ka be ha dị mma, ndị ọzọ nọ n'obodo nke ha wee na-ejikọ aka na-eme nzukọ, na-aga n'ime obi ha, na-apịchisi nchekwaba ha, na-eme ihe dị iche iche, na-edozi obodo ha. Sọ ndị Igbo wee agbarasị ebe ugwu, nke ọzọ agbarasị ndịda, nke ọzọ agbarasị elu si ala, onye pụtazi kwuo eziokwu zọba nke ya, ugbe ka ndị Igbo ga-esi zọba nke ha. Ọ bụkwara ofe onye Igbo a ka a ga-apụta wee were obere nchọnchọ ego wee ka ọ bịa kọba onye Igbo ọnụ ma ọ bụ tisaba ala Igbo. Olee oge anyị ga-agbadebe ọsọ na Naịjirịa? Ọ bụ ajụjụ njinia. Olee oge anyị ga-agbadebe ọsọ na Naịjirịa? Ebe ọ bụ na Chineke kechara anyị n'ala Igbo, ya ala dị mma, mmiri na-ezo n'oge ya, nwere eti n'oge ya, anyị were ala dị mma, anyị were ndị were ọgwụgwọ isi, ndị Chukwu nyere amamihe dị iche iche. Kedu oge anyị ga-ejizi amamihe a na ngozi anyị nyere anyị bịa mmeta ụwa anyị mma ma dozie ala Igbo? Ajụọ gị, lee kedu ebe ị ga-afụ n'ala Igbo ndị ugwu maọbụ ndị Yoruba maọbụ ndị ọzọ lụrụ ụlọ ọrụ maọbụ ụlọ elu maọbụ ụlọ buru ibu maọbụ ihe ọma mere ihe ọma nọ n'ala Igbo? Ajụjụ ka na-ajụ. Efu ebe ọ bụ na mara mma ndị ugwu bi n'ala Igbo, ị makwara n'ọkwa ndị Igbo, ndị ọchịchị ndị Igbo ji aka ha lụọ ọrụ ha ya wee dozie ha wee were ala anyị ya. Kedu oge anyị ga-ama ihe n'ala Igbo? Kedu oge anyị ga-agbadebe ọsọ n'ala Igbo? Ndị Igbo, ọ
ọ bụ ajụjụ m na-ajụ gị. Kedu oge anyị gbadoro ọsọ? Nke ka gị na ndị mmadụ ga-eji nọrọ n'ofu obodo a na-emesi gị ihe a niile, ị gaghị ama ihe, ha agaghị abịa n'obodo gị rụọ ụlọ ọrụ, agaghị abịa n'obodo gị rụọ ụlọ ebe obibi. Mana ndị Igbo bụ ndị na-eji aka were ala yie ha nọrọ ebe a na-emetọsị ala anyị. Ndị Igbo ga-eji aka were ala nye ha rụọ ọrụ ụlọ, doziere ha na-akpa ha akpa. Mana ebe ka ihe si mee ebute achọba ndị Igbo na obodo nke ha. Asị gị jụọ anya maọbụ na ọgwụ ịfụ jụọ ihe na-eme ugbu a n'ihe gbasara EndSARS na Lagos. Ụfọdụ ndị Yoruba ekwubela Igbo la achọ ịchịkọta isi ndị Igbo ọnụ na ndị Yoruba. Mana ekele dịrị ndị Yoruba ụfọdụ matara ihe, mana ihe a na-ekwu bụ amamihe a na-akọwa bụ si hapụ ndị Igbo na ọ bụghị ha, ma ka ndị Igbo nọkwara na-edoziri ha be ha, na-agbara ha odibo na-agụ mana ịbụ nwa afọ Chineke kere ka ị gara na ị na-agbaziri obodo gị ọsọ. Ụfọdụ nwere ike sị na ihe ha ji agbara obodo ọsọ maka ndị ọchịchị na-eme ha ka ọ dị mfe ime ịzụ ahịa ma ọ bụ mee ihe n'ala Igbo. Mana ịnọta bịa a na-akpa ya maka na nke ebe ahụ ị nọ agbara agba, ọ dịkwa mfe ebe ahụ. Mana ebe gị na nwanne agba ejebe ije ya ihe adịbe mfe. Mana ka ọ na-adị mfe, ana m agwakwa gị nwanne bụ onye Igbo ịbụ onye isi ọchịchị dịka gọvanọ, politishan, iji ọkwa dị iche iche, ndị eze ọdịnala, ndị na-anọchite anya dị iche iche, mee ka ala Igbo dị mfe. Onye ọbụla ọnụ na-eru n'okwu, nwoke ma nwaanyị, mee ka ala Igbo dị mfe ka ndị Baịbụl wee nataba wee doziba ala anyị. Ọ dị mma ewere m ya gaa n'ụmụnna. Biko ụmụnna niile, maka na ndị niile anọ n'ala Igbo nwere ebe ha gbanyere mgbọrọgwụ n'ụmụnna. Biko kpọnabata ndị aka ji akpụ unu n'ụmụnna unu. Chọba na ala ihe ha ka ha bịa rụọ ụlọ, chọba na ala ihe ha ka ha bịa n'ụlọ ọrụ, chọba na ihe ndị ịma dị iche iche ha. Unu ewezina ana anyị ihe ndị ụka, unu ewezina ana ndị Igbo ihe ndị ụka. Chọọ nụ ebe nụ ndị chọrọ ịbịa imekpọ ala Igbo were ọrụ, were ihe dị mma, ụlọ akwụkwọ na ihe ndị ọzọ, jiri ihe eji edozi obodo ebe a na-arụpụta ihe dị iche iche bụ enu ya yebe na ndị nwụrụ ụmụ anyị nọ na mba ka ha natababa dozi ala Igbo. Ndị ụmụnna, ndị isi, ndị aka ji akụ, ndị oji ala, ndị eze, ndị aka m na-agba ka were iwu ya wee nọkọta were ofe ala ihe ndị ọzọ eweziri nọkwara ebe a na-asa ndị ọzọ isi na-anọchitekwa anya ndị mba ọzọ. Ile anya ife na ụka dị iche iche na ebe ha nwere obibi ma ọ bụ isi obodo bụ n'obodo ndị ọzọ, agazi ebe ewela n'anya ha. A na-atụkọta ego na ndị chọrọ ịrụ ụlọ ma ọ bụ ndị chọrọ ịrụ ụlọ ọrụ agaghịzi afọ ala. Etu ego atụtaziri ebe a ebukwara ya si n'ala Igbo buje na obodo ndị ọzọ, jiri ya na-emepe obodo ndị ọzọ. Eziokwu na afụfụ na atụ na anyị na-ekwu ya. Olee oge ndị Igbo ga-agbarịba ọsọ na Naịjirịa? Ọ bụ isiokwu m. Ịsa amịa idete zipụta ya n'akara comment section, comment box, ị ga-afụ ya ka anyị gbuo ụwa anyị nke ajụjụ. Gwa ndị Igbo na anyị si n'oge eruola, oge anyị ga-eji mee ihe. Anyị ga-eruola oge anyị ga na-asị ihe mgboro dịka ihe a na-eme anyị ga-eme anyị amadịla ihe a na-eme anyị gboro dịka o kwesịrị ime anyị ka anyị amadịla ihe. Olee oge anyị ga-agbarịba ọsọ na ndị Igbo? Ọ bụ ajụjụ m na-ajụ tata. Ya ndị Igbo ka anyị chemie ya n'echiche ọfụma mata ihe eruola. EndSARS adịghị ugbu a, achọma na ndị Igbo pụta ndị Igbo kwarala. Oge ọsọ abịala, ndị Igbo kwarala. Ome n'ugwu ndị Igbo kwara na ọgba aghara ọbụla pụtara a ga-achọrịrị ka a ga-eji wee kụọ ya ndị Igbo n'isi. Mana ndị Igbo agaghị ajụ ha ajụjụ si na ihe eji kụọ ihe unu n'isi bụ na ome ndị Yoruba ofu ma ọ bụ ndị ugwu onye bịa ọ dọbụrụ akpa ya, ma ọ bụ ụfọdụ anya ji dị ma akpa ya bịa ọ na-ana maka na onweghị ihe ọ tọkwara. Ebe niile e were ma e nyere ndị ugwu na ya mee ndị ọzọ niile ma ọ bụ ụlọ ọma niile a rụrụ enyere fa bụ ndị Igbo rụkwara ya wee ihe ha. Mana ị gaghị afụ ihe gbara ọkpụrụ ha rụrụ ebe ahụ. Ụfọdụ n'ime ha nyere n'ime ha na-ada atụ ụtụ isi n'ala Igbo, na ndị Igbo ga-eje wee bụrụ ihe ha niile tọ n'ụzọ ije a na-eme ha ka ndị na-amata ihe, a na-eme ha ka ndị na-achọ ya, na ndị nzuzu, ndị ohu, ndị
amadị m ihe a ga-akpọ ya akpọ eziokwu ọ na-ewute ọ na-agba ya mmiri na ndị Igbo ga-afụcha ihe na-eme ha ka nọkwara tie isi. Olee oge anyị ga-agbadebe ọsọ n'ala Igbo? Agbajụ na-ajụ kedu oge anyị ga-ama were aka anyị tọpụ ụwa ya bụ ohu anyị na-eke onwe anyị, dịka ije n'ala ndị ọzọ tọ na mba ọzọ, dịka ije n'ala mba ọzọ wee were akwa anyị n'ihe niile ebumnobi anyị tọ na mba ọzọ na-efe ndị ọzọ, mana ndị ọzọ ama ihe niile anyị na-eme enweghị ofu ihe, enweghị ihe eji ndị Igbo wee kpọrọ maọlị maọlị. Mgbe na elu ka o si adị ugbu a, ọ bụrụ na ị machaghị ihe ndị ọzọ, mee nchọpụta nwafọ Igbo. Ọ bụrụ na ị n'obodo dị iche iche, jụọ ụmụnne gị n'ụlọọrụ, nnukwu ụlọọrụ n'ala Igbo, ma ọrụ na-ewere ma ofu ebe niile ịfụ ha bi ebi, onye ọbụla bi n'ụlọ dị mma, ị marakwa na ọrụ ndị ọchịchị ndị Igbo rụrụ ya ihe ha. Ebe ọbụla ịfụ ha na-azụ ahịa, ọkwọ ndị Igbo rụrụ ha ihe. Ndị Igbo abịazi ebe a, ọkọsọ ndị Igbo ga na-anọkwa n'afịa ha nyere ha na-atụ ụtụ isi, imirikiti n'ime ha na-atụ ụtụ isi. Ọ bụ otu obodo ebe a na-emetọsị ebe niile. Jụọ ajụjụ Igbo ebe ọzọ ebe na-emepe, ndị Igbo ji ebe a mepe ya, ha bịakwa ebe a nara ya ndị Igbo kwụrụsịa ya ma ọ bụ chụpụ ha, nara ha ego dị iche iche. Oge niile kwa afọ ka ndị Igbo na-ebe akwa na-eji agbapụ ha, kpụsara ha ikpere n'ala, sị biko biko dodo dodo hapụ n'anya. Ugboro ole ka ndị Igbo nọgoro ebe a jee ije na Lagos jee yọọ ndị obodo ahụ ka ha ghara imecha afịa ndị Igbo rụrụ, afịa dị iche iche ndị Igbo rụrụ, afịa niile na-ada ụda na anaghị ebe ọ bụ ndị Igbo na-alụ, afịa niile na-ada ụda n'ugwu ọ bụ ndị Igbo na-alụ. Kwa afọ kwa ndị niile n'obodo n'ala n'Igbo ebe a, ndị niile na-azụ afọ ebe a, gwa ha ife ha na-afọ ebe a na ha anaghị ekutu ma na ha ahapụ ha nwụọ mmiri tọgbọ iko. Kwa afọ kwa mgbe niile ka a na-achọ ha na-atụkwa ego niile na-atụ ka ha tọọ ịba ha. Mana anyị wee ebe anyị si, biko ị na-achọ ọchịchị, ị nọ n'ọkwa dị iche iche, nke ọbụla ị nọ na ya, ị nọ n'ugwu, ị nọ na ndịda, ị bụ nwafọ Igbo ọbụla, asị m gị biko dododo na taba. Ọ bụrụ na ị nọ n'ọkwa, dozie ala Igbo, doziere ndị Igbo ọnọdụ, ihe ha na ka a nabata ha, ka ifedere ndị Igbo mfe. Onye chọrọ ibido ihe ọbụla ọ chọrọ ibido, ka anyị tụọ ya, ka site na ụmụnna tụba alụ, si n'otu dị iche iche tụba alụ, ka anyị gbaa alụ a. Onye chọọ ibe Igbo, nwafọ Igbo chọọ ile mfe, si mee ya ka ọ dịrị nwafọ Igbo mfe, si mee ọnụ ihe ka ọ dịrị ndị Igbo ọnụ ala ịbịa m ihe n'ala anyị, ka ha nataba. Atụọla mana ọbụla atụọla ofe kofe isi amafịa, ka anyị gbadebe ohu n'ala Igbo, ala Naịjirịa, ka anyị gbadebe ọsọ n'ala Naịjirịa, ka anyị mụta akọ dịka ndị ọzọ si eme. Ndị ọzọ ji nwayọ nwayọ hapụ ndị ọzọ, a na-edoziri ha be ha, a na-edozibe ha. Mana nke anyị bụ mba, ka anyị nataba bịa debe be anyị mma, ụgbọ ụlọ ọrụ dozibe ha. Igbo na tam, Igbo na tam, Igbo na tam, agbapụsa agbazi ọsọ. Ọ bụrụ oge niile ka anyị na-agba ọsọ Naịjirịa, anyị jiri amamihe wee mee ya. Atụọla mana ọbụla atụọla ofe isi ọnọcha. Ugboro ole ka ihe ga na-eme anyị, ugboro ole ka anyị ga na-eti akwa atụọ mbọ ọtụ n'ogbe, ugboro ole ọ bụ ogbe ka e mere na nke. Biko ọbịa ka nsị anyị kwuo na nke tata, edekwara n'ụwa Chukwu Igbo chikere Igbo, biko dododo kpọnatakwa ụmụ gị n'ala Igbo, ka ha mabibe, ka anyị fụba ụwa anyị na ọnụ obe nwanne agba n'ọsọ, ka anyị ji nwayọ bịa dozie ala Igbo. Ụmụnna niile kpọba ndị ọgaranya niile na mba chọba na ala ihe ha, ka a bịa dozibe ala Igbo, na ọka ọ bara nwoke bara nwaanyị, ka ọ dịrị anyị niile. Anyị dozibe ndị ọzọ ga na-esi na mba ụwa dị iche iche wee na-achọrọ anyị abịa. Oge anyị atụba maba ihe na-akpa anyị. Ụfọdụ na-ebo ya n'ọbụ orimiri adịghị ebe a ga na-ebute na-atụba. Anyị bịakpa ya, orimiri ha niile a ga-egwu ya, ha niile ga-apụta. Ihe eji mara Igbo na Chineke ndị Igbo, ọ ga-akwarịrị anyị ụzọ anyị. Ka anyị bido taa na taa bụ abụ m Chizzy Ani si na ọ ga-adịrịrị ndị Igbo niile mma. Chineke gọzie ndị Igbo.